Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Ebuka. Ụlọọrụ ICPC ekwupụtala na ya ga-akpọpụta Nasa El-Rufai n'ụlọ ikpe n'ụbọchị Tuzdee abalị 24 nke ọnwa a. Ndị omekome na-eyi ndụ ọha egwu agbapụla ogbunigwe n'ọchịchị kansụl Bogo nke steeti Niger ma gbuo mmadụ 8. Nke a mere taa bụ Mọnde. N'ọzọ dịka ibe ya, ndị omekome na-eyi ndụ ọha egwu agbapụla ogbunigwe n'obodo Wọrọ nke steeti Kwara taa bụ ndị omekome na-enye onyo na ha bụ ndị otu Boko Haram dịka ọtụtụ mmadụ nwụrụ na mwakpo ahụ. Ka ọ dịkwa, ndị omekome wakporo ụlọ ụka Ekwa ụnyaahụ na steeti Kwara ma tọrọ mmadụ 8 nke gụnyere nwunye onye ụkọchukwu. Obi erughị ala na ugbu a n'etiti ndị otu pati APC dịka a malitere ilekọta nnọkọ Peter Obi na Kwankwaso nwere bụ ebe ahụrụ ka ọtụtụ igwe mmadụ zukọtara ịnabata Peter Obi n'ime steeti Kano. Pati APC n'ime steeti Kano kọwara nnọkọ ahụ dịka nke na-adabaghị adaba n'ihi na ọ bụ oge mmemme ndị Alakụba. Onye bụbụrụ onye isi oji ego nke ala anyị n'oge gara aga, Chukwunyere Anamaekwe Nwabuko, ka amalite ịnọ n'ụlọ nga afọ 72 n'ihi gwucha ndụ ego karịrị $800. Ọkaikpe James Omotosho chaburu ikpe ahụ taa na Abuja. Otu onye ụka Alakụba ama nke ọma ma bụrụ onye otu pati ADC, Sheikh Ahmed Tijani Umar, ka a tọhapụrụ taa dịka ndị uwe ojii nwụchiri naanị ka o mechara agba ole na ole o lere Maazị Peter Obi ọbịa n'ime steeti Kaduna ụbọchị Sọnde. Peter Obi kọwara nwụchi ahụ dịka ihe iyi egwu nyere ọchịchị ọhakarasị nakwa ikwupụta uche onwe. Onye bụbụrụ onye minista ikpe nakwa onye atọnyi jeneral nke ala anyị, Abubakar Malami, akọwala mgbachi ụlọ ọrụ EFCC gbachiri ụlọ ya dị n'Abuja ụnyaahụ dịka ụzọ imegide ya n'ihi okwu ndọrọndọrọ ọchịchị ma bụ ebubo na anyị ji ahụ bụ n'ihi agụrụ ya ịzọ ọkwa gọvanọ n'ime afọ 2027 ma fụọ ntụtụta na ya ga-azọrịrị ọkwa ahụ n'ime steeti Kebbi. Ụlọ ọrụ ndị na-ekesa ọkụ eletrik n'ala anyị n'ọrụ ụnyaahụ kọwa na ihe mere ji enwe ọkụ pịnyọpịnyọ gba gburugburu ala anyị bụ n'ihi na mmanụ gaasị a na-enyepụ n'okporo ọkụ ndị dị n'ala anyị agbatuola n'ụzọ dị ukwuu. Omoyele Sowore na-etu ọnụ ugbu a na igwe mmadụ ndị nabatara ya n'ala Aba bụ ndị zukọtara n'ihi ịhụnanya ha nwere n'ebe ọ nọ, mana igwe mmadụ zukọtara na steeti Kano n'ihi Peter Obi bụ ndị egobiri bụ ndị zukọtara n'ihi ememme Sala. Osote onye isi ala Kashim Shettima akwala pati ADC emo ugbu a ma kpọọ ha ọkpụkpụ ndị na-enweghị uru ọbụla dị na ya. Onye so Peter Obi wee zọọkwa onye isi ala n'ime afọ 2023, Dati Baba Ahmed, efuola ntụtụta na ya bụrụ na pati ADC enyepụghị Maazị Peter Obi akwụkwọ ikikere iji aha pati ahụ zọọkwa onye isi ala n'ime afọ 2027 na ya ga-enyere ya aka iji aha pati Labour zọọkwa ahụ. Ndị otu achụmnta nkwado gọvanọ Peter Mba nke steeti Enugu ekwupụtara nkwado ha na ndonye ukwu ha nye Maazị Peter Obi n'ime pati ADC. Pati PDP amalitela ịzachasị ụlọ ha ugbu a dịka ndị nke otu Seyi Makinde nakwa ndị nke Yes Onwike ekwekọrịtala ugbu a inwe mkparịta ụka udo iji zọ ndụ pati PDP. Ndị agha amị ala anyị achụpụla onye soja ahụ pụọ n'ọrụ bụ Lance Corporal Rotimi Olalelekon bụ onye zipụrụ onyonyo vidiyo n'oge gara aga ma kpọọ oku ka ndị ndọrọndọrọ ọchịchị n'ala anyị kwe ka ụmụ ha sonye n'ụlọ ọrụ ndị agha soja iji gaa n'ihu ọrụ lụso ndị otu na-eyi ndị ọha egwu agha. Ọchịchị etiti ekwele nkwa n'ọnọdụ pịnyọpịnyọ ọkụ eletrik n'ala anyị ka ọ dị ugbu a ga-agbanwe n'ụzọ dị mma n'ime izu ụka abụọ dị n'ihu. Onye isi ụlọ sineti ala anyị Godswill Akpabio ekwupụtala ndonye ukwu ya nyere nkepụta steeti ọhụrụ ọzọ n'ala anyị bụ nke ga-agbakwunye na mpaghara South East. Ọ kọwara steeti ahụ dịka Anioma nke isi obodo ya ga-abụ na Asaba, ebekwanụ steeti Delta isi obodo ya ga-abụzi na Warri. Ụlọikpe nyela iwu ka nwụchi ugbu a onye isi oche otu mpaghara pati PDP Kabir Otorake n'ihi ịkpọ isi ekwe nkụ ịpụta n'ihu ụlọikpe na okwu ikpe onye isi ụlọ ọrụ ndị uwe ojii ala anyị nwere megide ya bụkwa n'okwu ikpe nke malitere kemgbe afọ 2022. Aka na-achị steeti Anambra Ọkammụta Chukwuma Soludo enyela ntụziaka ugbu a ka akwụsịtụ ndị ọrụ obodo niile ọrụ bụ ndị ahụ na-anọghị n'ọrụ mgbe ọ kụrụ elekere 10 nke ụtụtụ taa n'oge o mere njem nleta ọdụrụkọ gaa n'isi ụlọ ọrụ sekretariat nke dị n'Ọka. Otu jikọtara ndị nkụzi mahadum n'ala anyị ASUU na mkpirisi bekee enyela ọchịchị etiti oge amara abalị 4 ịmalite ịkwụpụ ha ụgwọ ọnwa ọhụrụ ha nke ha nwere nkwekọrịta ya. Otu onye ọnụ na-eru n'okwu mekọtara ndọrọndọrọ ọchịchị Usman Yusuf akwalakwa Hịrị na ya onwe ya Abubakar Malami na El-Rufai bụ ndị Fulani ndị a nwụchiri n'ọchịchị Tinubu a mana nwụchibeghị ndị Yoruba bụ ndị na-enweghị mmehie n'ime ha. Onye isi ụlọ ọrụ agha na nchekwa ala anyị General Oluyede Christopher Musa ekwuola okwu ugbu a nke na-eko achịcha bụ nke ọ na-ekwu na karịa igbu ndị omekome na-eyi ndị ọha egwu na ka ala anyị nyepụ ha ohere ichegharị. Aka na-achị steeti Abịa Gọvanọ Alex Oti ekwuola ugbu a na ọchịchị gọọmenti ya na-atụ atụmatụ iwepụ steeti Abịa pụọ n'okporo ọkụ etiti ma malite ịmụpụta ọkụ eletrik nke ha. Ọ gara n'ihu rụtụ aka na onye kọmishọna ọkụ eletrik na ugbu a n'ime mba Netherlands maka nke ahụ. Ụlọọrụ ICPC atọhapụla El-Rufai ugbu a na nkenke oge dabere n'obi ebere ha nwere ya dịka nne ya hapụla ụwa ugbu a. Ka ọ dị, onye isi ala Tinubu gụnyere Nuhu Ribado ezipụla ozi nkasi obi gaa n'ebe El-Rufai nọ n'ihi ọnwụ nne ya. Ọgwụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.